Ụmụnne m, ndị enyi m, ikwu na ibe, unu anọọla n'ụbọchị taa? Eji m aka na ahụ siri onye ọbụla ike. Ọ bụrụ otu a, ka otuto na nsọpụrụ na ọjọọ mma na mbuli elu bụrụ nke onye nwanyị bi n'eluigwe n'aha Jizọs bụ onye nwanyị. Amen. Ọ bụrụkwa na ọ dabaghị dịka anyị si wee tụọ anya ya, ka otuto na nsọpụrụ na ọjọọ mma dịrị Chineke nke bi n'eluigwe n'aha Jizọs bụ onye nwanyị. Amen. Ihe nji wee kwuo otu a bụ na Chineke kere anyị si na mana njọ mana mma ka anyị kelee ya, n'agbanyeghị otu ụbọchị si wee gaa, ka anyị kelee ya maka anyị jakwa ya mma. Ọ bụ ihe kpatara ya. Tupu m aga n'ihu, ama m na anyị na-enwekwa aṅụrị n'ime afọ ọhụrụ a, dịka anyị si nwekwa aṅụrị n'afọ gara aga na ọgwụgwụ ọnwa nke afọ gara aga. Onye ọbụla nọ na mmemme dị iche iche otu dịrị Chineke onye mere ka anyị wee dị ndụ ka gafetekwa n'afọ a. Mmemme a na-eme n'ọnwa gara aga n'afọ gara aga ka anyị na-eme, anyị ga-emegidekwa ya ruo n'ọgwụgwụ afọ a. Mmemme anaghị agwụ agwụ. Ya mere ka onye ọbụla nwee obi ụtọ ma ihe tụrụ anya ya o mere otu isi tụọ anya ya ma o mere, ka anyị kelee Chineke. Abịakwara m n'ụbọchị taa ebe m na-arụtụ aka wụ n'asụsụ Igbo. Ihe gbasara ụfọdụ ihe anyị na-eme, anyị chọrọ ikwu okwu, chọrọ ịsụ asụsụ Igbo, anyị etinye ya okwu ndị ahụ okwu bekee, anyị etinyekwa ya na asụsụ Igbo ahụ. Maka gịnị? Ọtụtụ mgbe inwe ndidi ka pịa okwu ndị ahụ ihe ọ pụtara n'Igbo adịchaghị mfe nye anyị. Ya mere anyị na-eji etinye ya. Onye anyị na-ekwuri ya ọtụtụ mgbe na-aghọtakwa ihe anyị ji wee tinye ya bụ okwu bekee n'asụsụ Igbo ahụ anyị na-asụ na mkparịta ụka anyị na-enwe n'etiti onwe anyị bụ ndị Igbo. Mana ụbọchị taa edepụtasịrị m ụfọdụ ihe nchọ ka arụtụ aka, ụfọdụ okwu bekee nchọ ka arụtụ aka, nke bụ okwu anyị na-etigasị ma anyị na-enwe mkparịta ụka n'asụsụ Igbo. Ọ mara na anyị ahụ, mana anyị ga-ejisi ike mee ka ihe ndị a bụrụ ihe gara aga mgbe anyị na-enwe mkparịta ụka n'asụsụ Igbo. Achọrọ m ka anyị mata ihe okwu ndị a pụtara, okwu bekee ndị a, ihe ọ pụtara n'Igbo, nke ga-eme anyị chọrọ inwe mkparịta ụka n'etiti onwe anyị bụ ndị Igbo, anyị akọwaa ya dịka m si ekwu, ka ọ bụrụ asụsụ anyị, ka ọ bụrụ nke anyị. Asụsụ anyị kwesịrị ịbụ sọsọ nke anyị. Onwe ihe nzuzo ma ọ bụ ihe ntọala obi anyị nwere nke anyị na-achọ ka onye na-abụghị asụsụ anyị, na-anaghị anụ asụsụ anyị, na-abụghị onye Igbo ghọta, anyị were okwu niile anyị chọrọ iji wee mee mkparịta nkata ọ bụrụcha na okwu Igbo. Dịka m si kwuo, o nwere ụfọdụ okwu ndepụtasịrị, okwu anyị na-ekwukarị ma anyị na-enwe mkparịta ụka n'Igbo etiti onwe anyị na-etikarị ya. Aga m ewere ụfọdụ n'ime ha maka oge wee kọwaa ha. Mgbe ọzọkwa aga m akọwakwa ụfọdụ otu a ka m ga-esi wee na-akọwa ya. Ihe m chọrọ ime ka unu ghọta, lee anya unu makwa na asụsụ bekee ọ dị ka osimiri. Onwe nke ị ga-eme ka ọ gasị na ịkọwachala ha niile. Ị ga-akọwa ụfọdụ ndị nke ma hapụkwana ndị na-amaghị, mana ndị nke mma ka m ga-akọwa, ndị na-amaghị ahapụ ha. Ọ bụ otu esi wee dịrị ya, wee wụrụ gịnị, ya wee wụrụ ya. Mkpụrụ okwu ndị dị otu a dịka ultimately bụ asụsụ bekee, ọ mkpụrụ okwu bekee. Gịnị ka ultimately pụtara n'Igbo? Ultimately pụtara n'ikpeazụ. Asụsụ bekee a maọbụ okwu bekee a bụ ultimately. Okwu ọzọ yikwere ya bụkwa otu ihe ahụ ka ha pụtara, bụ okwu a na-akpọ finally na ultimately bụ mkpụrụ okwu bekee. Ha abụọ otu ihe ka ha pụtara. Ị na-anụ ka ọtụtụ mmadụ na-eme, ha na-asụ Igbo ma ọ na-enwe mkparịta ụka n'Igbo, ha sị mgbe anyị na-atụ anya na nwoke agaghị abịakwa ọzọ, nwoke a mechara bịa finally. Mgbe ụfọdụ ka ndị mmadụ na-asị nwoke a mechara bịa ultimately.
finally na ultimately otu ihe ka ha pụtara. Ha bụ mkpụrụ okwu bekee. Finally ma ọ bụ ultimately, ihe ha pụtara n'Igbo bụ n'ikpeazụ. Ka m were okwu dị otu a wee maa atụ. Ka anyị na-atụ anya ya, o mechara bịa n'ikpeazụ. Kama anyị ga-eji ebe ahụ anyị dere ikpeazụ, anyị ewere asụsụ bekee dịka finally ma ọ bụ ultimately tinye ya, anyị tinye ikpeazụ. Otu ihe ahụ ka ọ pụtara, otu ihe ahụ ka ọ bụ. Ka anyị na-agakwa n'ihu, nke ọzọ na-eso ya bụ nke a na-akpọ immediately. Mkpụrụ okwu immediately bụ mkpụrụ okwu bekee, mana otu mgbe ka anyị na-etinye ya na mkparịta ụka asụsụ Igbo anyị n'etiti onwe anyị. Iji wee maa atụ, anyị chọrọ ikwu sị ozugbo o nyere anyị ego, anyị amalite ọrụ. Onye ha n'anya ego ozugbo, anyị amalite ọrụ. Mana otu mgbe ka ọtụtụ ndị mmadụ na-agwakọta ozugbo dịka ihe ọ pụtara na asụsụ bekee bụ immediately, at once, immediately, at once. At once na immediately otu ihe a ka ha bụ, otu ọrụ ka ha na-arụ na mkparịta ụka ma ọ bụ n'okwu bekee ma ọ bụ n'okwu Igbo. Ihe ọ pụtara n'Igbo dịka nsi kọwaa bụ gịnị? Immediately pụtara ozugbo. Ị nwere ike isi ozugbo m na-akpọ aha ya, o bilie gbawa ọsọ. Kama ị ga-asị immediately m na-akpọ aha ya, o bilite gbawa ọsọ. Ọ kacha mma isi ozugbo m na-akpọ aha ya, o bilite gbawa ọsọ. Ka nke dabara adaba. Nke na-esokwa ya bụ nke a na-akpọ due to. Due to nwere okwu ndị ọzọ ha na-alụkọ ọrụ bụ okwu bekee. Due to bụ mkpụrụ okwu bekee. O nwekwara okwu ọzọ ha na-alụkọ ọrụ, okwu dịka as a result of, because of, as a result of, because of. Mkpụrụ okwu abụọ ha na due to pụtara otu ihe, otu ọrụ ka ha na-arụkọ. Abịa n'ịsụ asụsụ bekee, ma itinyeghị due to, itinye as a result of ma ọ bụ itinye because of, otu ihe ka ha pụtara. Mana kama ị ga-asị due to ma ọ bụ as a result of ma ọ bụ because of, ise dịka nsikwa ihe kpatara ọ bụ ya bụ due to. Ihe butere ihe dị otu a ji wee mee, ihe butere ya, ihe kpatara ya, ọ bụ ya ihe ọ pụtara due to, because of ma ọ bụ as a result of. Kama ị ga-eji ya ma nwee mkparịta ụka n'asụsụ Igbo, i were ihe ọ pụtara, ihe kpatara ihe a, ihe kpatara ihe a, ihe butere ihe a, ihe a pụtara, ihe a pụtara n'ihi ihe a, n'ihi nke a, ihe kpatara ihe a. Ọ dabara adaba n'otu ahụ. Nke ọzọkwa bụ nke a na-akpọ indefinitely. Mkpụrụ okwu a na-akpọ indefinitely bụ okwu bekee, mana ọtụtụ mgbe ka anyị na-eji ya ekwu okwu. Ị ga-anụ ka mmadụ na-enwe mkparịta ụka n'asụsụ Igbo sị ndị ọrụ m si m lawa indefinitely, ọ na ha si ya lawa indefinitely. Ihe ọ pụtara bụ ndị ọrụ m ma ọ bụ ndị ụlọ ọrụ anyị si m lawa, mana ha agwa ya mụ mgbe m ga-eji amalite ọrụ. Indefinite bụ ihe ọ pụtara n'Igbo bụ mmadụ sị gị indefinite. Ihe ahụ enwe onye maara mgbe ọ ga-abịa na njedebe ma ọ na ngwụcha, mana ọ dị ire, ọ malitere, mana o nweghị onye ma mgbe ọ ga-ebi. Onye ga-asị na ihe dị indefinite n'asụsụ bekee, mana Igbo mmadụ asị gị na dịka na akwụkwọ bekee asị gị you are suspended indefinitely. Ihe ọ pụtara n'Igbo bụ a sị gị lawa, hapụ ọrụ
mana enweghị mgbe a gwara gị ị ga-eji amalite ọ mgbe ị ga-eji lọghachi azụ. Ọ bụ ya bụ ihe okwu a pụtara. Nke ọzọ na-eso ya bụ consequently. Gịnị ka consequently pụtara? Consequently bụ okwu bekee. Ihe ọ pụtara bụ ụlọ azụ, ihe na-amụpụta. Ihe wee ime ihe a ga-etu anya na ihe a ga-eme. Ọ ya bụ consequently. Ụlọ azụ ihe ma ọ bụ ime ihe na-ekwe ihe ọ ga-amụta. Ọ bụ ya bụ consequently. Consequently bụ okwu bekee, olu bekee. Ma m na anyị na-eso na-aghọta ihe m na-ekwu ka anyị gakwa n'iru. Nke ọzọ bụ automatically. Automatically bụ okwu bekee. Gịnị ka ọ pụtara n'Igbo? Automatically ihe ọ pụtara n'Igbo, mgbe nke a na-eme nke a sochie ya azụ, ma ha abụọ emekọ ọnụ, ha na-agakọ ọnụ. Nke a nọ, nke a na-eme ka nke a na-eme nke a zokwe, ma ọ bụ ihe a mee ihe ahụ ihe ga-eme. Ọ bụ ihe automatically pụtara n'asụsụ Igbo. Kama anyị ga-asị dịka iji maa atụ, anyị asị ọwụ na ịgbakọ otu na otu, ihe ọ ga-enye gị bụ abụọ. Ọ bụghị ịsị kama ị ga-asị ịgbakọ otu na otu, automatically onye gị abụọ. Ịgbakọ otu na otu, ihe ọ ga-enye gị bụ abụọ. Ka ikwuo ya otu ahụ, ya wee bụrụ gịnị? Ya wee bụrụ ya, ọ na-agakwa. Nke ọzọ bụ serially. Kedu ihe serially pụtara n'Igbo? Serially ihe ọ pụtara n'Igbo bụ ihe ejiri mara. O nwere ike ahụ na onye a onye na-egbu mmadụ, asị na onye a ndị bekee na-akpọ ya serial killer. Serial killer a ihe ọ pụtara bụ o nwere ike ebe ọbụla o gburu mmadụ ọ chafụ onye ahụ otu ntị. Ebe ọbụla o gburu mmadụ ọ hụpụ onye ahụ ofu mkpụrụ anya. Ebe ọbụla o gburu mmadụ ọ chapụ ire. Nke a ga-eme ebe ọbụla ndị mmadụ nọ. Agaghị anasị na enwere onye nwụrụ n'ebe dị otu a, agaghị ana otu ntị apụọ n'onye ahụ, achapụrụ onye ahụ otu ntị. Amaala onye mere ihe ahụ. Onye na-achapụ egbucha mmadụ ya chapụ ya ntị, ọ ya gbukwuru onye nka, ọ ya gbukwuru onye nka, ọ ya gbukwuru onye nke ọzọ. Eji na-emara ya ihe a ka o si eme. O gbuo onye a, ihe ọ ga-eme a ga-eji ama na ọya nwere ike ya wụrụ ọ na-achapụ mmadụ otu ntị, ma ọ bụ na ọ na-awụpụ mmadụ otu mkpụrụ anya, ma ọ bụ na ọ na-eme otu ihe ma ọ bụ ihe ọzọ eji ama na agakwala ego ịchọ onye mere ihe a, na-ekwu onye mere ya ebe a. Ọ bụ ihe asị gị na ihe a na-eme serially ka ọ na-eme n'usoro ahụ o si eme. Ọ na-aga n'otu usoro ahụ ewere mara ya n'otu usoro ahụ, n'ahịrị ahụ ka eji amara na ihe dị otu a na-eme ya. Ọkwa na otu ahụ ka o si wee bụrụ otu ihe na-akpata ya. O mee ha na-asị ọ bụ ihe a mere, ọ bụ ihe a mere. Ọ bụ ihe okwu ahụ pụtara. N'iji pịachie akwụkwọ n'ụbọchị taa, anyị ga-achụkwa ofu okwu ọzọ wee kwuo okwu ya. Nke ọzọ bụ unexpectedly wụ okwu bekee. Ihe ọ pụtara n'Igbo ihe a na-atụghị anya. Iji maa atụ, anyị bịara ka anyị gwa ya ihe anyị na ya ga-eme, ma ọ bụ ihe ọ ga-eso anyị wee mee. Ọ bịara n'ụlọ were ego wee nye anyị. Anyị atụghakwa n'anya ya. Mgbe anyị na-atụghị anya ya, ọ baa n'ụlọ were ego wee nye anyị. Anyị bịara ịgwa ya na-ekwe ozie ma ọ bụ ihe nkata akpara mgbe ọ na-anọghị ya. Anyị atụghị anya ya, ọ baa n'ụlọ were ego wee nye anyị. Nke a wee were ngwa na ọ otu ọha m n'ọnụ n'ụbọchị taa, ka ọ mara onye ọbụla mma. Ihe ọbụla ihe ọma onye ukwu na-achọ ka o nweta, ihe ọbụla ihe ọma onye nta na-achọ ka o nweta. Etinyekwana aka na ihe na-awụ nke gị. Gbaa agwa dị mma, gbasoo ụzọ ziri ezi. Ọ ga-adịrị gị mma n'ụtụtụ, dịrị gị mma n'ehihie, dịrị gị mma n'abalị, na Eke, na Orie, na Afọ, na Nkwọ. Ọ ga-adịchara gị mma n'aha Jizọs bụ Onyenwe anyị. Amen. Ngwanụ ka ọ dịwa n'ụbọchị ọzọ.